Mụ na di m bụ pastọ and anyị nwere chọọchị ebe anyị na-aga, ịghọtago? So mana ife di m na-eprichi n'igwe unu eziokwu bụ ego ka ọ na-achọ, ịghọtago? Ọ sị bụ na di enwere ike ịfụ di stori mana ya ma mkpa afa and ya ma mkpakwuo and m akpakwa n'afọ ya. Ọ sị bụ di na-eprichi ego. Ọ sị bụ na mgbe ụfọdụ na ya adịghị ama mgbe ya ji ekwu opposite of ihe di ekwuru afta ka di eprichichela olutie dịtị mbido na-eselufe okwu mana ihe ekweri odidi mgbe ọbụla na ndị mmadụ ego dịtị na-ewutie. Ọ sị m ọkwa na ya na di wee bido sebe okwu ya sị na ya da abịazi ụka na ya ma mbịazi ụka. Ọ sị m di wee zie ndị mmadụ abịa na-agwa ịmagolu mana ụfọdụ ndị mmadụ achọpụtaghị ife na-emeni bikos ya bịa mee such mistake ịmagolu na-eme ka akụja. So ya akwụsịzịa ije ụka, ya na di ekwụsị ise ibongio, ya nọlube die ịmagolu bọsị obudo ọrịa mmanya jee bọsị ụbọdụrụ ya mmanya ekpe ekpere mechalụ no mgbe ụfọdụ ya jee na ya prichizi na ịmagolu duto ihe a na-esele ha fana abọbido na hide the thing. Ọ na-agakwa. Ọ sị bụ na ife ya nọlube di wee bịakasị na ya ama nnọzi bụ 4 years without ibongi kafasebele okwu ịmagolu na nwunye pastọ ka ya bụ. Ọ sị m na ya ataka afụfụ ebe a na-eche ife ndị mmadụ ga-ekwu, ebe a na-eche etu ndị mmadụ ga-esi fụ dị chọọchị ịmagolu die na estepụzi on her every time dị ụtọ na ọ fụrụ na ọ fịara arụ ọpụpụ ya wee nọgidesi na ya ga-apụ. Ọ sị m nne di tie ụlọ ụka tie ịmagolu ti mbido mewe chọọchị affect na ya chọọ dị ma bikos na 4 years getting to 5 years without ibongi adụrọ ihe a izi ọkwa ịghọtago. And die na-akwụgharị nkwụgharị oge ọbụla ọ nọ n'ọfịs ya na nwaanyị nke, oge ọbụla ọ nọ n'ọfịs ya na ụmụ agbọghọbịa, mgbe ọbụla ya na ụmụ agbọghọbịa dịtị na-ewute na ya ma ife na-agana mana ịmago na ịma nji aka gị wee onye nse na-akwa gị ya na-edi ọntịlị bọsị asị ya na ya ga-apụ che na ya na-egwu egwu ya wee na-be nna ya wee luo wee si ndị be nna ya na ya anụsigo fa were ego mee n'isi ka fa jenye ya di esi na ya ma nwe na fada anụsi di na nwunye ọ bụrụ na fa gbasaa kedu ife a na-akọzili ndị chọọchị ọkwa ịghọtago. Fa na-aya abịa were ego ya ọjụ ya wee sị ha oke ha hapụ ya na mgbe ya ji chọzie na ejedobeli ego na kọt mana ya anụsigo mana agwa gị ugboro n'one bịa were ego ọjụ. So ọkwa na ya gwasịa ndị befe ma ga-enwe witness ya wee nọkọtasị ka ya ịmagolo ka ama ya ma ga-ebi life bikos na nwere mgbe di eji ịmagolo take care of her very well o. So ya wee jee na dating site. Ọ sị m o wee bụrụ dat na ihe na-eme ụmụ nwoke infact na ụmụ nwoke na worship ibongi na ya mụrọ na enwere idea no ya ka ya kwuru na ya ka esere ibongi for 5 years na everybody dị interested na ebe ya nọ. Onye ọbụla na-asị ya na ya ga-enye nke a na ya ga-enye nke a. Emechaa one popular man ji ezigbo ego gwabịa sị ya ya ga-emeli ife niile ọ chọrọ n'ụwa na ya nọbe ya. Infact ike gwụrụ ya wee fụ dat na onye chọrọ isi ibongi ịchọ ibongi jee na dating na ị ga-afụ ụdị ọbụla ị chọrọ na-ene anya sị mba n'ihe abụrụ ife a ga-eme akwa ịghọtago n'ihe abụrụ ife a ga-eme. Ọ sị m the man wee sị ya kedu ihe ọ chọrọ ka o meeli ọ bụgodu na ọ chọrọ ka ya nọbịa enete ya wee sị ya na ya chọrọ imepe ụka nke ya bụ pastọ. The man wee si oke wee chọrọ ya obere ego ya wee bido wee mepe ụka nke ya wee bido ndị mmadụ bido bịaba. Ọ sị m na ife mezilini bụ na ife niile na-akazi ụka na chọọchị die fancha niile gbam na-abịa na chọọchị ya na ya mara na fa malụ na ya mara si ya dị surprise na ife niile na-eme na fa masịrị ma nọ n'ebe afọ ya ghọtakwa ụdị o especially ụmụ nwaanyị fancha niile bido bịaba ụka ya wee confess bazia. Ọ sị mma ma ife ya ji wee wetara anyị dị stori na ọ sị bụ na di eji ebe nna ya je yọọ biko wee bịazịa na-ayọ biko na-ayọ nwoke na-ayọ nwa ugo na-ayọ onye ọbụla ka a bịa ya ọnya ka fa nụwakwa di na nwunye na afa ka gbasara na ọkafa nụwakwa di na nwunye na o nwere ife ọzọ nyachedie na target na-abụghị chọọchị ya naanị ya jụrụ na ya ma mmie ịmagolu ndị mmadụ bịa na-agwa okwu na ya bụ nwunye pastọ nkewa ọ bụkwa nna fe doziri ka ife a na-akụzizili ndị ụka. Si m nne na-ayọ ya nwoke na-ayọ ya nwa ugo na-ayọ ya eziokwu na ya
na-aka ụka, ọkwa ịghọtago. Mana mgbe a pụrụ na-akwụgharị na o nwere ife Chukwu melie n'ihe maalụ na ife ọ na-atageti bụ chọọchị ya, ka ọ bịakwa ka o bido kọọkwa akụkọ, weta ego, weta nna, weta ibie, na-achọ ife Chukwu wite ime mmụọ na eziokwu, na di ya na-ayọ n'elu, na-ayọ n'ala, na-ayọ n'etiti, na ala ka megịnị ka fabukwelu. Ọ bụlụ gị like ọ bụlụ gị, ị ga-ekwe kabakwa ụka ka o bidokwa yọbakwa ego n'ife di ya bịara ime bụ ịchụ ego, na ọ bịara ikpelu Chukwu, na ya nwa bịara ikpelu Chukwu, ọkwa ịghọtago. Ọ sị m nne na ndị mmadụ eburokwa ibu na chọọchị, ọnọdụ ihe niile si na chọọchị ha pụta na-abịazi na nke ee Chineke nna ike gwụrụ. Ịma na ife na-eme na this kind of church, adị m sorry but ife na-ekpelu Chukwu na ife ada ekpelu Chukwu mara m nke ka m ghara ikwu ife m amara. Mana o nwere ndị na-ekpelu Chukwu jenuli, mana o nwere ndị ada ekpelu Chukwu. Ọ sị m nne na ife ji wee wetara anyị akụkọ bụ ka a jụọ ndị ụka nọ na peji a, ịghọta na ma na nwunye pastọ enwere ike ịhapụ di ya ma ọ bụrụ na ọ dabaraziri fanabụ, ma ọ bụrụ na fada esezi ibongi, ma ọ bụrụ na ọ na-eme affective affect, maka na ya bụ nwunye pastọ anyị ekwesịrị isi mba na ya chọrọ ya jebele onwe si kọbịa ọ na onye chọọ ọnya bịaba ụka, onye chọọ ọnya abịazina na ọ karịa ma na ya nwee clear conscience, akwụghọtago, because guilty conscience unu ma ihe ọ na-eme mmadụ, ọ na-ekwu ya alala ụla, akwụghọtago. Na pastọ mara ihe dị n'akwụkwọ nsọ wee na-edina ya ibongi. Kedu ụdị pastọ unu uche na ọ bụ? Na ọ bụrụ na ya bụ mmadụ ibongi ka a jee na detin ya kala ịrọrọ ofu onye mebe ihe a chọrọ ime, mana ya chọọ ife Chukwu ya, akwụghọtago. Mana m achọrọ ikwu okwu ga-emegide onye ọbụla na feti ya. So onye gbaghalụnụ dị ka o jee ka o sokridi ishi dị ya maka na nwunye pastọ ka ọ right. In fact, ka a ghara ikwu ihe m amara, a ghara ikwu ihe m amara. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.